Ọhaneze ekene m gị. Anyị abịala ọzọ oge anyị na gị ji anọkọrịta ịkpa ọbụbọ gbasara ihe na-eme n'obodo anyị. Ọ bụ n'Igbo Dream Television IDT n'aha ịchafụ ka anyị si bịakwute gị n'ụtụtụ tata bụ Mọnde ahịa Eke n'aha onye nwe ụwa niile. Ọkọ akụkọ bụ mụ Nwaada Chinyere Esel. Ọkpụrụkpụ okwu anyị ji mere akụkọ. Maazị ahụ ekwuola hoohaa na ọgbọ a enweghịzi nsọpụrụ n'ebe ya nọ ma ọlị. Maazị aha kwuru na ya bụ ofu n'ime ihe eji mara onye maọbụ ndị nke gosiri na ya kwesịrị inwe ugwu n'ebe onye maọbụ ndị nọ. Mana na ọgbọ a ewerela ya tụnye ya n'ikpe ahịhịa wee na-eme ihe masịrị ha. O kwuru n'oge gboo na tupu ewere ya wee nye nwa ọbụla amụrụ ọhụụ na a na-eme emume iji wee nabata ya ka ya nwee ike wee chekwaba ma na-edu ya bụ nwata amụrụ ọhụụ. Na ọ bụ mmemme na-egosipụta obi ụtọ na ọbịbịa ya bụ nwatakịrị n'ezinụlọ. N'agbanyeghị na a na-eme ya bụ emume na ọtụtụ ndị nne na nna mejọrọ ya n'oge ahụ maka na ha were ihe na-atụ egwu nye ụmụ ha dịka aha. Anyị jụrụ ya iji mata ihe ọ na-ekwu maka ya. O nyere anyị ọmụmaatụ ya bụ aha dịka iwe ọkụ, ramotu, ọnụ ihe na ọtụtụ aha ndị ọzọ. Mana na ya gbaghara ha maka na ha mere emume tupu ha wee were ya bụ aha wee nye ụmụaka ahụ. Mana na ihe ha mere ya ewuteghị ya ka ihe ndị ọgbọ a na-eme. O kwuru sị na ndị ọgbọ a bụzi ndị nke na-enweghịzi ihe ha ji kpọrọ ma ọlị. Na ha were ya wee tụnye ya n'ikpe ahịhịa. Na ọtụtụ ụmụ nwaanyị bụ ndị nke na-amụọ nwa were ya tụnye n'ahịhịa maọbụ n'ụlọ mgbochi ebe a kpọrọ tọiletị n'aha bekee. Nke iwe ha bụ ihe ya na-enweghị ike ịkọwa ma ọlị. Ọ gakwara n'ihu wee kwupụta na ụfọdụ n'ime ihe ndị ọgbọ a na-eme na-ewe ya iwe mana na onweghị ihe ya ga-eme maka na onweghị onye na-anụ onu ya maọbụ kwuoro ya ọnụ ya. Ọ yọrọ ndị ụlọ ọrụ anyị ka ha yọrọ ha ọhaneze ka ha biko dododo merene ya ebere ma hapụtụnụ ya aka kwanyetụrụ ya ugwu dịrị ya maka na ya na ha abụghị ọgbọ. O kwuru sị na mgbe gara aga na aha onye na-edu ya na a na-esi n'aha nwatakịrị maọbụ ndị wee mata onye ha bụ, ndị ha bụ maọbụ ụbọchị amụrụ ha maọbụ usoro esi mụọ ha. O nyere ọmụmaatụ dịka n'oge mbụ na nwaanyị ọbụla amụrụ ụbọchị Eke na-akpọ ya Mgbeke, ọ bụrụ nwoke akpọọ ya Okeke wee dere gaba. Mana na oge ugbu a na a na-amụzi nwatakịrị aba ya aha na-atụ egwu nke na ya aghọtaghị ihe ọ pụtara maọbụ ihe o gosiri ma ọlị. O nyere ọmụmaatụ aha ndị dị otu ahụ dịka Betel, Shatel, Zitel na ọtụtụ aha ndị ọzọ. O kwuru na ọ ghọtagha ihe ya bụ ihe pụtara mana ihe ya ji kwube eziokwu ka ụwa nụrụ onu ya bụ na ya bụ mmiri eruola ya n'onu na ọ dịghịzi ya n'ọbụbụ ọkpa. Ya ka o ji sị ka anyị yọrọ ya ọhaneze ka ha kwanyetụrụnụ ya ugwu dịrị ya ọ bụrụgodi obere. Na ọ bụ ezie na ya nwere ngalaba atọ nke ọhaneze ma maka ha. Ọ gụsịrị ngalaba ndị ahụ dịka aha onye nke a kpọrọ personal life, aha ezinụlọ nke a kpọrọ family name, aha okike nke a kpọrọ creative name. Mana na ọ bụ ihe mwute nyere ya otu ọhaneze si wee dula aha abụọ ndị ọzọ mmụọ wee werezie nke obere wee hiri isi. O kwuru na ọhaneze ọtụtụ n'ime ha wejezi aha okike ọ nọchizie anya aha onye na aha ezinụlọ nke na aga n'ụwa niile na ọ bụ aha ahụ ka a ga-eji wee mara ha. Ọ gakwara n'ihu ime ka ọhaneze mata na ọ bụkwa na aha onye na-edu ya na aha ọbụla nwere ngọzi ya na ya so na ọ ka mma na ịzara aha gosiri ihe mere na ndụ gị ma wetere gị ngọzi karịa ịza nke ga-edula gị mmụọ. Be anyị, iwe ya buru ibu nke ukwuu
na anyị agaghị agụsịcha ya n'ebe a maka ihe oge. Ma ihe anyị na-ayọ gị onye ọma gere anyị ntị, nyere anyị aka gwa n'ọha na eze ka ha bikodo dodo kwanyere Maazị aha ugwu kwesịrị ya, ka aṅụrị ya wee zuo oke. Ọ bụ ebe a ka anyị na-eweta ya bụ akụkọ na njedebe. Abụ m Nwaada Chinyere Essel, nke si n'ụlọ ọrụ Igbo Dream Television wee rutere gị ya bụ akụkọ. Ka izu a mara na anyị mma. Ndewonu.